Oziọma dịka Mark si kwuo, isi nke 15. Ngwa ngwa n'ụtụtụ, ndị isi nchụaja ha na ndị okenye na ndị ode akwụkwọ na nnọkọ ikpe dum gbara izu wee kee Yeshua agbụ, kupu ya jee rara ya nye n'aka Pailet. Pailet wee jụọ ya sị, "Gị onwe gị bụ eze ndị Juu?" O wee zaa ya sị, "Gị onwe gị kwuru." Ndị isi nchụaja wee na-ebo ya ọtụtụ ebubo. Pailet wee jụkwa ya ọzọ sị, "Ị zaghị ihe ọbụla? Lee ọtụtụ ihe ha na-agba akaebe megide gị." Ma Yeshua azaghị ihe ọbụla ọzọ. Ya mere na o juru Pailet anya. Ma n'emume, ọ na-ahapụrụ ha otu onye mkpọrọ, onye ha na-arịọ n'aka ya. Ma otu onye dị a na-akpọ Barabas, onye ekererị agbụ, ya na ndị biliri imegide ndị isi, mmadụ ndị gbukwara mmadụ na mbili ahụ. Igwe mmadụ ahụ wee rigo, malite ịrịọ ya ka o mee dịka ọ na-emere ha. Pailet wee zaa ha sị, "Unu na-achọ ka m hapụrụ unu eze ndị Juu?" N'ihi na ọ maara na ndị isi nchụaja raara ya nye n'ihi ekworo. Ma ndị isi nchụaja kwaliri igwe mmadụ ahụ ka ọ hapụrụ ha Barabas karịa Yeshua. Ma Pailet zakwara ọzọ sị ha, "Ọ bụ gịnị ka m ga-emekwa onye ahụ unu na-akpọ eze ndị Juu?" Ma ha tikwara mkpu ọzọ sị, "Kpọgide ya n'obe." Pailet wee sị ha, "Ee, n'ihi na o mere ihe ọjọọ gịnị?" Ma ha tibigara mkpu oke sị, "Kpọgide ya n'obe." Ma Pailet, ebe ọ na-ezube ime ihe ga-atọ igwe mmadụ ahụ ụtọ n'obi, ọ hapụrụ ha Barabas, o wee rara Yeshua nye. Mgbe ọ pịasịrị ya ihe, ka e wee kpọgide ya n'obe. Ndị agha wee dupu ya gaa baa n'obi, nke bụ Pritorium. Ha wee kpọkọọ otu ha dum. Ha wee yikwasị ya uwe ododo. Mgbe ha kpasịrị okpu mmeri nke e ji ogwu mee, ha weere ya kpube ya n'isi. Ha wee malite ikele ya sị, "Ekele eze ndị Juu." Ha werekwa amị na-eti ya n'isi. Ha na-abụsakwa ya ọnụ mmiri. Ha wee gbuo ikpere na-akpọ isi ala nye ya. Mgbe ha mesịrị ya ihe ọchị, ha wee yipụ ya uwe ododo ahụ, wee yikwasị ya uwe ya niile. Ha wee dupu ya ka ha gaa kpọgide ya n'obe. Ha wee jide otu onye nke na-agabiga ka o so ha, ka o wee buru obe ya, bụ Simon onye Saịrin, nna Alexander na Rufọs, nke si n'azụ obodo ahụ bịa. Ha wee kuru ya bịa n'ebe a na-akpọ Gọlgọta, nke bụ ma a sụgharịa ya, ebe okpokoro isi. Ha wee chee n'ihu ya mmanya vaịn nke a gwara mee, ma ọ naraghị ya. Ha wee kpọgide ya n'obe, kekwaa uwe ya n'etiti ha, na-efe nza n'elu ha nke onye ọbụla ga-enwe. Ma ọ bụ oge awa nke 3, ha wee kpọgide ya n'obe. E dekwasịkwara ndekwasị nke ihe e boro ya, eze ndị Juu. Ha kpọgidekwara ndị ikom abụọ tinyere ya, ndị na-apụnara mmadụ ihe, otu onye n'aka nri ya na otu onye n'aka ekpe ya.
wee mezuo ihe edere n'akwụkwọ nsọ nke sị, ọ bụkwa na ndị na-emebi iwu ka a gụrụ ya. Ndị na-agabiga na-ekwulukwa ya, na-efufu isi ha na-asịkwa, gị onye na-akwatu ụlọ nsọ anyị, onye na-ewukwa ya n'ụbọchị 3, zọpụta onwe gị, si n'elu obe rịdata. Otu ahụ ka ndị isi nchụaja na-ekwukwa, ebe ha na ndị odeakwụkwọ na-eme ya ihe ọchị n'etiti onwe ha sị, ọ zọpụtara ndị ọzọ, ọ pụghị ịzọpụta onwe ya. Ka Kraịst eze Izrel si n'elu obe rịdata ugbu a, ka anyị wee hụ kwerekwa. Ndị a kpọgidere ya na ha n'obe na-atakwa ya ụta. Mgbe o ruru oge awa nke 6, ọchịchịrị wee gbaa n'ala ahụ dum ruo oge awa nke 9. N'oge awa nke 9, Yeshua wee were oke olu tie mkpu sị, Eloi, Eloi, lama sabachthani, nke bụ ma a sụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji hapụ naanị m? Ụfọdụ n'etiti ndị guzoro nso, mgbe ha nụrụ ya, ha wee sị, lee, ọ na-akpọ Elaịja. Otu onye wee gbaa ọsọ, were mmanya vaịn gbara ụka gbajuo sponji, tụkwasị ya n'amị, nye ya ka ọ ṅụọ, sị, hapụnụ, ka anyị hụ ma Elaịja na-abịa iwedata ya n'obe. Ma Yeshua mere ka olu ya dasie ike, o wee kubie ume. Akwa mgbochi nke ụlọ nsọ Chineke wee gbawa iberibe 2 site n'elu ruo n'ala. Ma mgbe ọchịagha na-achị ọgụ ndị agha 5, nke guzoro nso na ncherịta ihu ya, hụrụ na o kubiri ume otu a, ọ sị, n'ezie, nwoke a bụ Ọkpara Chineke. Ndị inyom dịkwa ndị nọ n'ebe dị anya na-ekiri. N'etiti ha ka Mary Magdalene na Mary nne James nke nta na Joses na Salome nọ. Ndị na-eso ya mgbe ọ nọ na Galili na-ejekwara ya ozi, na ọtụtụ ndị inyom ọzọ ndị soro ya rigoro Jerusalem. Mgbe o ruru anyasị ugbu a, ebe ọ bụ nkwadebe, nke bụ ụbọchị buru ụbọchị izu ike ụzọ, Josef nke Arimatia wee bịa, onye bụ onye nnọkọ ikpe a na-asọpụrụ, onye ya onwe ya na-echekwa alaeze Chineke. O were anya ike bakuru Pilet rịọ ahụ Yeshua. O wee ju Pilet anya ma ọ bụrụ na ọ nwụrụla. O wee kpọọ ọchịagha ahụ na-achị ọgụ ndị agha 5 bịakwute ya. Ọ jụọ ya ma ọ dị anya mgbe ọ nwụrụ. Mgbe ọ matara site n'ọnụ ọchịagha ahụ na-achị ọgụ ndị agha 5, o wee rara ozu Yeshua nye Josef n'efu. O wee zụta ezi akwa ọcha. Mgbe o budatasịrị ya, o wee kee ya n'ezi akwa ọcha ahụ, tọgbọ ya n'ili nke egwuwararị n'oke nkume. O wee kpọrọ otu nkume kwachie ọnụ ụzọ ili ahụ. Ma Mary Magdalene na Mary nne Joses hụrụ ebe a tọgbọrọ ya.